thank you. How would you know why you are now aware? What would you do? Why? If you are not aware, what are they? I wanna. Alhaji, Chilemeze, ọdún òfin, Chilemeze. Jẹ́ni wọ́n nọ. Ọ jẹ́ni wọ́n nọ. Ṣé wọ́n fún bọ́ọ̀lù sọ́ọ̀tì gbàgbà? Lórí abala màkà, arákọ̀ọ́rí abala kò wọ́jọ́. Lórí bàtà báyìí bàkà ń wá. Wọ́n tún wọ́ jálùwà, yàbá wá, wọ́n mọ̀ ló wá. Ìyẹn bẹ́sẹ̀. Otu nwoke bụ ụmụ asaa. Ya nwee isi n'anya. N'ọkwa n'otu ụkwụ. Onye nchadoro. Chi bọ́ọ̀lù tó fẹ̀ yá bọ́ra tóri ya yá bọ̀wé mọ́ ya. Ìṣí ń dọ́tọ̀ wọ̀ ìjàrá mọ́tò. Ìṣí ń dọ́tọ̀ lè fẹ́tọ̀ ọ̀kúnmọ́. Kóró ló mọ onye na-eme eze bịara o. Ya bọwa nwoke mụrụ nwa ọga m. Ya chọrọ ime ya eze. Ọkwa n'ofu onye ka m na-eme eze a. Jude Electrical. Dance Electrical. CY. Dance Electrical. CW. Dance Electrical. Sọ́ọ̀tù wo kò múrú mọ̀ àṣà? Débè yá wù ìṣù n'anya. Dance otu ugwu. Otu onye ntatụrụ. Chi bọ́ọ̀lù dùfẹ̀ ya gbọ́ra tụrụ ya. Ya gbọ́ra tụrụ ya, ya bìrì mọ́ ya. Ìṣe dọ́gọ̀ wetara mọ́tò. Ìṣe dọ́gọ̀ lè mẹ́jọ ọ̀fụma. Ọdụọdụ bụ onye na-eme eze bịara o. Ya gbawa nwoke mụrụ nwa ndị a. Ọ ga-achọrọ ime eze. Ọkwa na otu onye ka m na-eme eze. Ị ga-akpịsịcha ihe niile nwe mụrụ. Wee were otu enye eze. Eme na-ewere. Ndị niile nwere amaji. Maka enwere amaji bụ maka enwere pasbanda. Ma ndị nke nwere amelanụ. Ya bụ isi chukwu isi ya. Afọ kwado chukwu gwara nkọ. Onye na-eme eze abịa. Dụwa nwoke ọzọ ọjọ. Yazụ ụmụ ya ọ dị isi. Onye na-eme eze abịa bụ ezi nwoke ụmụ ọdịnole. Yazụ ụmụ ya ọ dị isi. Onye na-eme eze bido obere iwe. Nwoke m karabụ n'ụmụ gị dị. N'ọnwụ otu a iwe were. Nwoke abịa kwubeghị na ya sị. Nwa amụrụ na ụmụ asaa. Kpọta ọ bụ isi iwu ka ewu ihe. N'otukwu ọzọ ya amaghị ya ọrụ ha. Onye na-eme eze abịa kwuo eze. Ya kpọrọ dị otukwu ọzọ. Ọ ga-anọ nga ibu na eze o. Ndozi agbara gawa o. Eji esi onye ntatụrụ. Ọ gara n'ime ọya nke ọ na-elegha atụrụ ya. Ị ga-esi eri osisi mpe ya kpọrọ ya ogu.
ya gbara ọsọ n'ịza mba ọ maghị na ọnwa mpa bọyụ na onye na-emezi bọyụ ya gbara ọsọ n'ịza mba o ma ọ na-eruola nlezi nna mụrụ ya onye na-emezi nọkwa na-echi ya si lekwa onye na-emezi o ugbu a ka onye na-emezi bịara o ugbu a ka onye na-emezi bịara ihe ọkwa chi na-emezi ọkwa chi na-emezi achansamo chi na-emezi achansamo onye na-emezi ahụ ya nwe onye nchakoro n'ọrụ onye aka a na-emezi ya were okwu ozugbo onye nchakoro onye nchakoro eburu osie n'ọnya asị iya ya yebi n'okwu ayaga yebi n'okwu abaka yebi n'okwu ayaga yebi n'okwu etuwe yebi n'okwu ayaga yiyemeze. Preserve na Nwachukwu Nwachinemeze one of the percent managing director master plan on the despot. Abala makako barabori amako wodo. Barabori makako otu woda la alo yabawa yemawa. Chinemeze. Makoru na koko uwaye oye koru webu abra kazala wane oye ni yala ba ebele bebule Echari kwebu tawantale mweli pekasi na wangula hoko tayetege. Suppose etanya muna mochogo. Akola simeso to domo. Ebele babwele. I'm number 1. I'm number 2. I'm number 3. Okay, mama jala. I'm number 1. I'm number 2. I'm number 3. Okay, mama jala. Now I'm mama jala. Child of God. I'm mama jala. Now I'm mama jala. Davis. Now I'm mama. One of my stage. I don't know. Man of God, they can help me. I am one mama. Sabi, yes. Mama. And I'm let you tell you them that I could always want them. If I said to them that I could, I'll let you them that I could. I could tell a people about the journey. I could tell a people about the journey. I'm the first such a people in this. Senior citizen, I am oh yes, you can be 18. Why you bad? Patrick, you way yo. Now what go on, mama? There are no longer. Always I do. Always I do. Ah, you